update n'isi Ogofri onye Enugu Ukwu, n'isi anụmanụ nwanne anyị nwoke bụ Ogofri onye Enugu Ukwu. Ewetara m ife onyonyo ebe a before update ka na drop unu na agwa m na last time ọ bịa to me ọ sị m hey Adanne na ọ na-adịkwa m ka m kwụọ ụdọ na ọ na-eme nke m kwụọ ụdọ m kwụọ ụdọ, you understand. So mụ wee sị okay na ka ife bịa side anyị bịa men side nke m anyị bi ma ọ sị m na ọ bịara ịgba ọgwụ, ọ bịa ịgba ọgwụ na Chris hepatitis B, but Chris emechigodo nsị a na-ebiazi n'oge nsị a ka isi manage and other sị nọkwa na ya na manage na ndị obodo nyere kaadị o ji apịrị ego o ji eli nri everyday, ndị obodo nyere kaadị o ji apịrị ego nsị a rigokwanụ tata ọsị m nsị oke nwere ihe m nwegasị nye nsị a because ifia ihe ama na arụ adịrị ya otu na arụ adịbụ okwu before mgbe isi mma bie kama na men na-ewe n'ala ndị ụka because ọ bịa na-eburu baịbụl na-eme agaghị na-ekwu eli na-ekwu na haleluya haleluya onye nwe anyị nke nwaanyị no na-ebu baịbụl na-akpagharị. So m na-asị na free that's ọ fọchara ofu nkwụ ọkụ ọ a nurse here a qualified nurse ọ bịara obodo a zuo onwe na nurse, ọ bịara obodo a think 1990 something zuo onwe na nurse maka ụfọdụ ụmụ anụmanụ unu dịka unu na-eje azụọ nwaanyị obodo na nurse, zụọ nwaanyị obodo na doctor, zụọ nwaanyị obodo injinia qualified doctors, nwaanyị obodo ka ịzụrụ onwe gị anụmanụ nke a bịa zuo onwe na nurse bụrụ qualified nurse na-arụ ọrụ. M nwere akwụkwọ obodo ọ bụ citizenship ma ịmago ife obodo nyere ịbụ onye obodo mana akwụkwọ iji na-egosi na ị bịara abịa, so anyị treat different. Akwụkwọ obodo iji as a citizen ebu ka na-egosi na-eshow na ịbụ onye mbịambịa. So emegido na-alụkwa ọrụ ọrịa kọtụọ amara m maka esi ihe akọrọ eji wee kọtụọ ọrịa kwụsị ome ka o mee travel to US then iji gosi na ọ dịkwa na arụ dị ọfụma kitas ka arụ na-adịrị mgbe arụ ka dị ọfụma mana o zuru okwu ezu den ọ dịkwa ofere ofu nkwụ ọkụ because o mee imebe travel ije US for tourist visa or something like that ije bụrụ akwụkwọ CV wo save akwụkwọ doctor na nurses ye akwụkwọ combine o ji achọ ọrụ bulie wee tinye na akpa wee mee travel ruo ebe anyị nenecha akwụkwọ o ji achọ ọrụ wee fịa wee buchi ya azụ ịpụ tata nata echi niile ebuchi ya azụ ijuwasa ka ihe m o ji nata ọkwa isi m na ị na-eje US ka iji na-achịkwazi azụ ọkọrụ n'elu ọkọrụ si naanị so ozuchazi ezu. So after from that day ọ na-achịtere azụ ọchị ijebu US ka ife mgbu ebidoro like this ọ na-apụzi tizie na ala ndị ụka akasị anya njọ na alụzi amara mụ achụbazie anya after that day ọbịa sị ọsị m na ọ na-emekwe ka ọ ya kwụ ụdọ na-asịzi ka na-achọ onye Enugu Ukwu ya afụ ka ejeje mara maka this guy because o nwere flat n'obodo agwa m na ogo flat ego ọ kwụsịgo the mortgage flat ebirosgo bugoro nke nyanwa flat 3 bedroom flat ogoli ego n'obodo a. So but now ọ sị na flat a na-akọtụ ọkụ kọtụọ mmiri because ọ na-akwụsị 2.5 a na-akwụ every month for ụgwọ tax and all that ụna-asị akwụ nke a so akọtụ odosi m so na tenant otu si die na-enye ya aka otu ebe ego fa were survive na ndị akwapụsigo because na ọkụ adịzina and again ọ na-emezi mkpọtụ n'ime ime ụlọ azị ara ụka azị. So wee pụzie izi je build na ejeze jụwazie ese jụbazie ndị nche wee sị m na ihe mere this guy bụ na ọ na-eme mkpọtụzi na ịdị stable neighborhood ka i wee fụ na ebe a obodo ibe ọ bụrụ Nigeria ihe eme mkpọtụ ka isi like go scot free only disturb neighborhood then wee kpọrọ ya ambulance wee kpọrọ ya wee na desie na hospital for 3 months psychiatric or whatever desie ebe a for 3 months ebuchiteziri azụ na ozuzu ezu n'ọgwụ ka agbalị ya wee na-alacha mkpu jụkwa onye Igbo mfụkwa n'ebe a na side building a ọ sị na amara na ọgwụ ka agba nwoke a otu a ka mfụ nwoke a dị before n'obodo agbaghị ọgwụ weziere kaadị nye oyeji na-eji akara nri everyday kaadị ihe ọ na-ewepụ na everyday 50 rand which is about plus and minus 10,000 naira ka oyeji na-eli nri everyday enyere that card na mma afụ kaadị ọ na-ejibe n'ọka ejisi ya wee na-eli nri wee je na-eli nri everyday. Obodo gbali ọgwụ ha spoil ya na nwoke a mebie nwoke mmadụ according to ofu onye Enugu Ukwu njukwara ọ sị m na be ha na ụmụ nwanne nwoke niile anwụsịgo n'ọsọ nwanne nwaanyị bụ fenom and na na-agwa nwanne nwaanyị about him na nke a nara adị uche dice ọ nara etinye uche na amakwuo ma nke ala ọ dịsikwue na ịkọchasịara ya ọ gbachipụ ya nkịta ise ndịele meseji kpọọ ya ya azara igwe concerning nwanne nwoke a
ifu ka ndị obodo si wee mebie nwoke a gbanye ọgwụ ọmazi onwe ịmara ihe ọ na-aga mmadụ uje gwuolu dị gwọọ iwe ọgwụ n'isi dị ike na kọntrolu dị otu a nwoke a na-adịzi dọbebi ya nwoke azi na-adịzi n'aka izi otu nwoke anụ adịzi dọbebi na-emesi mụmụmụmụ like onwezi ihe ọma osizi ike ọkwụzi akwụ ka ọ dịbụ before ọ na-eme elizi emegheri ọgwụ ka ndị obodo gbalịa ka o wee nwee ike kamụọ down ọgwụ eji akamụ down a bụzi ọgwụ ejizi spoilizi anya ozile ego na-enye obodo arụrụ anụ na-akarịa bikos na oje na-eme mkpọtụ ịmagoro ewe na ala na-eme na alapịa ọ na-asụ ya dị ya ozugbo na ọ na-emekwa mkpọtụ a ha wikinie ya a sị na nevil si a anyị alivasizi eken ọgwụ ka agba nwoke a kịta ka m nweta the real update ihe na-eme this man because this guy adịghị like this before ọ nọ 3 months na hospital pụtazie onwezi ihe ọma adanne imekwa na ọ na-aga anọgide ọ na-adị m ka nkwụọ ụdọ ọnọgide ọ na-adị nke nkwụ ụdọ the other time ọ bịa were ụdọ ntọntụ ụdọ nwa na oji ememe ife onyonyo ebe a ụdọ na-etololo this size o jidekwa esi m na ọ na-aga na ụdọ anụnwa eji m nnara ụka nkwụ shọtụ ụdọ ya dị otu kịta si m na nwoke a nọzi nsị mbụ ụda kịta ka ịchọ ka ị wee jekwuo ka otu onye ihe esikwa wee kwe ọkwa nkedị n'onu m nha ngị onwe m ifugie nsị anyị nwakwa na anwa ndọchanarị a ụda atụfuo ya nwoke a nọzi obodo ya spoil go nwoke a ha eweluzi flat ha nwoke akwụgide okwu ya kwụsị anya ebe ihe mgbu nwoke a nọ wee bido bụ ihe gbasara nwaanyị obodo kwa mkpụchasị land kwa na nwaanyị obodo ọ nụrụ n'obodo a bụ ihe ya sara ya bidoro spoil lasa brain ya odugote nwaanyị banya si na nwaanyị abagana ọnụnwuhie nwaanyị abagana ya nwute ihe onye na nwaanyị obodo na-eje nwaanyị abagana nalie ama ma ọmụlịa nwa ka ọ na ọmụlọlịa nwa nwoke a esigo ụta wee tidai mee mimi na n'obodo a ka unu nụkwa agba ya ọgwụ ibuzi alụdọbebi onwezi ihe ma ị na-eme enyezie ya 50 rand ihe eji na-eli nri nke ọ bụla ji ihe ka ọ bụ gbaa mmadụ nwoke kwuo akwụ sọsọ na ọ na-eme mkpọtụ na disturb neighborhood ka mụnụ ya eme ka a mara ma isi ya correct too small ka mkpọtụ kwụsị ọ bụzarị gbazi ọgwụ gbanyụzie ya gbanyụzie nwoke agbanyụọ emeghe were flat ya ife obodo nyere obodo oyibo adịrọ isi